anyị abatago na nke ịtụgharị ahịrịokwu. Biko tụgharịa na ahịrịokwu a. Biko yetugodu nkombu a. Biko yetugodu nkombu a ka ikwu. Weketa isi gị. Weketa isi gị. Gịnị bụ kombu? Jesekpuru ana. Jesekpuru ana ọsụsọ. Nke a bụ ọbụlụ tụgharịgodu ya. Ị nọ na period gị. Ị nọ na menses gị. Gị bụ bute isi gị. Bute isi gị. Bute isi gị. Gịnị bụ period? Ịmaghị ya. Jesekpuru ana. Ozugbo ozugbo. Jesekpuru siara ana. Ozugbo ozugbo. Tụgharịa nke a. Esi m east. Isi bute isi gị. Gị bụ isi east. Gịnị bụ east n'Igbo? Gịnị bụ eastern n'Igbo? Ịmaghị ya. Jesekpuru ana. Gịnị bụ ilu? Ilu bụ proverb. Jee jide aka n'ala chili ike enu. Jee jide aka n'ala chili ike enu ozugbo ozugbo. Ya ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu bụ ihe n'ịmarọ. Jee na-eme ọsịsọ. Kedu osisi ala Igbo nwere ihe niile dị n'ahụ ya bara uru? Ya ihe niile ma mgbọrọgwụ ma ukwu ma akwụkwọ ihe niile dị n'arụ ya ọgbadoro uru. Kedu osisi bụ ya? Ọmakwụ. Ịbụ onye Hausa. Laba ugwu. Ịbụ onye Hausa. Ịbụ jesekpurugodo ana. Jesekpuru ana. Ịmala osisi nkwụ. Nke ikpeazụ ịzatara nke a. Ịzatara nke a. Ịnakwu ndị ọcha je gbabara ha ohu n'ubi okpoto. Ọjị gbara mkpị anọ. Kedu ihe a na-akpọ ya? Kedu ihe a na-akpọ ọjị gbara mkpị anọ? Ịmaghị. Ma ya onweghị chain. Ma ya onweghị ịga n'onu. Buru onwe gị laba obodo ndị ọcha. Ya were onwe jee gbaba ohu. Ịmaghị ihe bụ jesekpuru ana. Ijere agba ohu ọbụla jesekpurugodo ana. Ndị niile na-asata ya kemgbe ọ dịka mgbara ụnụ nkịtị. Ndị njibiri akwa akwụrụ dị na ndị Igbo. Ọ gịrị na-eme Igbo kwenu. Ndị sekpuru na mechie ọnụ na ọsị